This is the house. The house has been opened and everything is vandalized. The house is now empty. As we open the house, everything is vandalized. All her materials are carried away. As a warning here now, I had Jesus. Azomba. Otarudo. Umanambo. That was a spirit here now. Obrobibem. We are doing and I had Jesus. Ọhaneze Igbo mụrụ nze m ọzọ ekene mụ na asị m ebe onye nọ na-anụ unu m nọ ya dịlụ nwoke mgbe nọ ya dịlụ nwaanyị mana amekwana m ọzọ n'okwu a ji ebịa bụkwa n'okwu unu mana concerning Oga Village Saga. Like I said, ije na my channel here for the playlist instant create especially for this Oga Saga ka ịghọta ebe okwu na wee bido mata ebe ọ na I so far so good na Madam Azuka akpọchikata gị ya na be di ya. Ndị ekwulọbịa na ndị oge reach go to a conclusion, so they have to return her back to her husband's house. And ha eme na the Igbo alụba izanata Madam the woman back to her husband's house. Biko na unu ya achọmkwu nene the video ka unu fụ ka ụmụada so ekponata ya, including the Igwe Oga na ndị ekwulọbịa, some of the elders nọkwadi ya mgbe ihe mebi. So ha nọkwado ekwechi atakwu ya wee na-eti ya aka n'obi. And akọwa from the video you guys get to understand that na Nonso folo mgbe mama ya na-abatali ihe mbọ. Nonso bụ ajọ nwa si oweleba nne ya afọ wee lipụ ọsọ. Nwanne gị nwaanyị nwụrụ anaghị ekwute okwu ini ya nwaghị onwebe ihe kwuru, mana so far so good na nwaanyị nataga ama m na ya finalize we need the game. But I was so disappointed na the video gosi ebe ha ka o si wee dafịa ju everywhere, which is wrong. Odida kasi na ebe mmadụ na-abịghọ for the past 10 years. Oisi ha gbutusi mgbe ahụ. What's the sense of igbutudo isi gbutucha happy idea? Ma ihe niile ha mere ebe ahụ. Ekwugo m asị na I will emotion judge ya case so I didn't for the inform of Mohbad na Ramali ha. Maka mụnwa na-ekwu ya na family ọbụla udo na-adịghị ndị ilo can easily penetrate bịa mee ha ebu ya onye nọ n'ụlọ. Mana let's not forget also that no oke nọ n'ụlọ gwara nke dị n'ezi na azụ dị na ngịga. Rana aghọta ebe okwu m na-aga. We cannot just conclude alone. I'm an Nonso a prime suspect. But in times na the woman bịa ya ahụ ogwucha wee nie na ana. In terms of kono na azọ nwa ya ndụ. My whole nature na ana. At least you guys should go through those video kunu for. Ma mgbe dị nwa mechara abortion. So those things will come into play. Ka amali ha egbu the nwa and some of the quack hospital ajecha ma mgbe the woman kpọrọ gị ejere ebe akụlia ịga based on na-apụzi mental. My Ben on son chawego. So those things have to be put in play. Can make the investigation corporate of farmer. Let's not keep pointing at one finger. At the end of the bono nyezi bata. Bebe me because na family another no. Because in the video, mbochi ata Madam Azuka back to her husband's house. And anachi ata also for the concluding part of it. Na askwa because na yaka na subscribe kwanu. Kuna abu notification on kunu sola na enwete notification Bobble na itili video afọ. Ngwala ka enwe no mbozo na the video. Finally, we are now in Mrs. Azuka MNS compound where the thing was committed, and they have just released the gunshots.
They've just released the gunshots. They've just released gunshots. They've just released. Oh. Child, this is emotional. This is emotional. This is so emotional now. They have released another gunshot. Look on the back. She broke down into yes. She's doing what? This is part of the tradition. The way they swept her back, she will sweep into the compound, and that's what she's doing. When she finishes what she's doing now, the Umwada that came back with her will help to clear the compound. So Oga and the Kulobia that are following her behind while she does it. She's to use the broom to touch the compound. They will come and open the house now. Now she has done it. Others are picking brooms to do the sweeping. While we were coming, Nonso zoomed up with his car. When he saw the crowd that was coming, he ran away with his car. This is her house, and she built it with her sweat. All these boys quarters you're seeing, she built it with her sweat. This house you're seeing, she built it with her sweat. So we're in the compound now, and the men, both the women that are sleeping, they are consoling her not to cry. You see, you sight a lot of women also crying because of what happened. It's too emotional. It's just an emotional thing that a lot of them are. These are trees that were uprooted from the tap roots. Please share it. Share this video. Just share it. The same way they shared it to dent her image, I want you to share this video to help it go viral.
so that we can as well redeem her image in full. Dige omekaro. They are saying that the key that Nonso brought back is not the key to the house. What they are doing is what they call inaru. That's what they are doing. Hana. We call it inaru. They are shouting that this was an abominable thing, and that is what it is. That is what they are shouting. They are sort of inaru. That's what it's called. That's what the women just did now. They're still waiting for the key to the house. No. I'm sweeping the place. The women are sweeping the place. That's what they're doing now, while they wait for the key to be opened. Something. How we give them for you to share? Wait, let's get up. Go to one now. Wait, some of our game. Start getting one now. Okay, how do you block? How we give them for you to share? How do you keep here? They're still waiting for the complete keys. They've not seen that one that Okuru held.
Obi nwanne. Nwanne dị mkpa. Nwanne dị mkpa. Obi nwanne. Biko ụnụ ahụ ka si were nke mbụ na anyị kere Chineke anyị bịakwara ebe akpọrọ okwu n'ọkụ akụziri klaasị ihe ndị a na-achọzi sekọndịrị ka ọrụ anyị ha na-ebe echenji otu excuse me etinye ya ọnụ so dịka m ka nna ikwu gwara anyị amụ na nnụcha eke ga na-eje mgbe ihe ọ na-ebe gara anyị ha na ya okwu eke na-adaghị ekere m ụlọ oge anyị bere ebe a zụọ ebe a na ndị ụga na ebe a anyị na-ekwukọpụta na-asị onwe ihe ọrụ edebe ebe anyị ebe dị njọ ka nwanne na nwaanyị fụ gotata gaba ya so onye mere nye mbata anyị batara ebe a ọ banye na anyị bata ebe a azụ ngworo ihe na n'aha Jizọs Azọmba ọtụtara udo mgbe na mbụ ka nwere spirit ya n'ebe a obodo ibe m onye arụ ndị nwere anaghị Jizọs ije anyị bịara ugo tata ọzọ anyị abịa na akwacha nwadị a n'anya ya nwụrụ ọṅụ n'aha Jizọs ụmụadebe anyị ndị nọ n'ebe a nọ ndị na-afọ ihe a na-eme were bịa ebe a nọ tata anyị na-asụ ụdị ihe ọrụ ụta mmadụ na-emekwa na agwa anyị ọzọ n'aha Jizọs nwanne ya nwaanyị ị kwesịrị na-ebe akwa ihe iji kwesịrị na-ebe akwa awụ na ị nyere anya ebe a ụmụnta gị na-ekwu ọbịa ha akwụghị n'azụ ụmụnna gị ga ha akwụghị n'azụ uwe ụlọ ndị Chukwu wepụtara kwụghị n'azụ ndị a n'ebe a na ndị a ke ndị kanụ ndị a kwụgo gị n'azụ na ndị akwụgo ke ndị kanụ so nyewe Chukwu ekene ihe ọwụ na nwoke ma nwaanyị na-eche n'isi gị ma ọ nọsọ nwa nwoke a o chegharị o ji ya na-eme gịnị ana m ekwu okwu a na ọhụọ ebi na obi ụmụezotoma obodo obi m nọ ebe a aṅụrị nwere ewu na ịma Chukwu nwe ka o si arụ ọrụ mgbe ọ bịara ekwu ọbịa ada nne ya na-asụkọ ebe ka onye na nọsisi a na-ekwu okwu a maka ọsọ ije n'okwu mana o nwere ebe ha dị dị ka o wee bịa maka ndị be anyị na-akwari mmadụ ugwu unu hụrụ ebe ọ nọ kapụtaba igwe unu hụrụ oche ebe ọ nọ kapụtaba igwe unu otisi mgbe ọ batara igwe ka ebe ọ nọ ndị be anyị na-akwari mmadụ ugwu so ekenere gị ka iji n'aha Jizọs biko ọwụ na ebe anyị nọ n'anya onwe ihe dị ebe ahụ a nọrọ m n'oru mgbe e gbahara ebe a ka nọrọ onwe ihe dị ebe a atụ n'ụjọ onwe dị ebe a onwe ihe ọjọọ edobere ebe a I'm a spiritual man onye na-atụ ụjọ nọ n'ahụ ihe ọ na-akwụsịkwa ya na-apụ moto ka obu ọ na-arị ya nche so ebe ọ bụ na Chineke mere ama tata gị natabe gị ma ndị si Ọnjarata ma ndị si Asaba ị nwere idea maka okwu a ebe Chineke mere besịrị okwu a bụ tata okwu ebuga n'aha Jizọs nke bụ n'aka na nso ihe dịka kwuru ebe a gụọ ekwusie ya ike ka igwe n'ụmụ ha n'ụwụ na anyị na-anya onwe ihe mere anyị eme ihe a ga-eme ma ya na-ene anya ma ndị ụga ha ga-eme karịa ka anyị nwe n'aha Jizọs ọ kwụrụ na-akọ ịkọ ọnụ mụ na ndị ụga bụ ike na bisie ike sọsọ ụga uri ori taa ndị na-ewu na-atụ egwu ha na-akpa nwanne so nke anyị ya ha dị iche anyị ga-akwado ka anyị nawa madam si Abuja wee bịa ana m ihe na-eme ma ndị ihe a na-ekwu eji egbu
eji egbu oke ka agwụ oke gasị ya ka mmanya ya aṅụ ọnụ kwu ndị oge eme gịnị ọ bụ ndị na-agbado ka eziokwu dị atara ọ bụ na ebe anyị o mere ndị na-ebe ede eletleta kwe nụrụ ya ọ ka ihe egwu ka ọnọdụ ada dị na imecha iji anụ akụkọ ndị ekwu ọbịa na ebe a ịnọdụ ikwu ibe kwuo kama echi mgbe ya nacha ha azụ ọ bụrụ na erueri na Jizọs ọrụ anyị bidoro ihe na-esi ike n'abalị ike ụmụ ndị na-akpọ na asị na a na-akwụ ihe a na obodo n'obodo na-akpọ ndụ isi ha gwụbe emechaa ihe ahụ dị last kola ya so biko ụmụadaba ekele m ọnụ afọ ka onye si ha nwe ụkwa ụdị ihe ore ote a mebikwa ọzọ n'aha Jizọs agaghị m ekwukere ndị kwuru ekwu ma nke ekwu n'ọla ihe na-ekwukọta anwụ na mgbe e batara ebe a mụ na ha zicha anya mara ihe na-ese okwu o nwere ihe na-ese okwu ebe a and ihe a bidoro mgbe ndị ya nọ ndụ ọ ka ihe a mgbe di ya nọ ndụ na di ejiwe na-eme ihe ebe a o nwere ihe na-eme ihe ebe a ihe a na-ebe na nkịtị tata obi nwanne na-asụ anwụ na gburu anụnwa ọkwa mmiri okpiri ka ya-agbụ n'ihe dị ọkụ anyị ji mmiri nke eluigwe mmiri nsọ wee na-agbụ ihe na-eru nwokwere ngwere tata n'aha Jizọs ebe ngwe ya jụrụ ajụ ka ọ ga-ajụ nwada nwanyị oyi jikọ ndị nwere anya agha oyi ọrụ mmụọ ọrụ mmadụ na ihe ezinụlọ anụ bido tata gara gacha ha onye hazi n'aha Jizọs mee ka nwere anya anyị ka ọ hụ ụzọ ọhụụ ụzọ ile akụchiri anya tata ya ekofie n'aha Jizọs ka Chineke gọzie onye ọ bịara ebe a mgbe anyị ji ana a ga-anakwa ndị ahụ sọsas onye nwanyị ekwuola m okwu iri tata na ike azụ nne m ma ọ dị ndụ ka ọ sọrọ ya na ya bụ ụbọchị wee aka na-aka ọ bụ eziokwu na ọ na-ama aga ụbọchị mana ụbọchị wee aka ya bụ okwu a m chọrọ ikwuru ugbo especially ụmụada ekwu ya maka nna agwa ọ masị ụnụ pụọ ebe a nọ na-ala n'afọ nriri na nwanne ụnụ nwaanyị jekwa epu ụtụtụ echi ụmụ okorobịa ndị ekwurabịa nọkwa ebe a ama nse ebe a ụnụ nọ obi ụnụ na-agbata onye ụlọ onye na-eme ihe na ebe a ụnụ nwere aka dobe ihe abụọ etu ọ na-adị onye emebighị ihe na okorobịa ọ ga-emebizi ihe again n'oge ụmụ nwaanyị onye ahụ na-echekwara ebe ihe ụnụ ji eche maka ọnụ ụmụ nwaanyị mụọ na onwe m n'ebe a ewetagoro m letter of credit maka ọtụtụ nna aba n'aka nwaanyị nna letter of credit debe ma ndị na-ede letter of credit ya ma tinye ụlọ anya dị ha ibe m chọrọ ịgba ọnụ bụ onye laa be tata adị eru ala ahụ n'azụ a sị bụ onye laruo be tata ya dị n'ala na-alarụ ụra n'azụ ka ala anabeghị onye ejezi na-eche ma ọ ya apụtakwa ụtụtụ ma ọ ya ga-apụta onweghị eme ebe a onweghị ihe eji ebe dis woman in this compound maka ala ọ dọtara ka ọ ya eri onye a dọtara ebe a ana m ekwu ya na-ekwu ya without any fear of favor nne wa zọtara ebe a anọkwu nkwe ụnụ nkwa be nna Azuka na be Igwe na the responsibility of making sure that nobody harm this woman lies on my own hands. Ekwuru m na responsibility of protecting her will not back from my body. I'll be coming back, so they want to open the house. So, okay. So the house has been opened from the other side, and I am going to take you people on a tour into the house. Oh.
So this is the house. The house has been opened and everything is vandalized. The house is now empty. As we open the house, everything is vandalized. All her materials are carried away. The house was ransacked. Even the cooking materials, the properties taken away. Even her box was vandalized. See the form. See the floor of the bed. How about yeah? Busi no do no bed. Okay. How was it now? Then how about What should I keep? You don't care one I yala. All I go by one like what So she's saying that she hid that this bag belongs for a meeting group, but the money in it has been taken away. So this is our thing, our property, the yams. Her store was destroyed. This, where she practiced, it has been destroyed. And her grinding machines have been taken away, generators, cooking utensils, everything. So they want everything to be covered. Some cover. This store where she pack her engines for grinding. So in the process of vandalizing her things, this place was also destroyed. It was also destroyed. The engine is no more. You can see the compound has been covered up with bush. You see how tall the bush is. These are the trees that were cut down.
These are the trees that were cut down. So there's still a lot of work to be done here. Within 6 months, the house has been covered with grasses. This is the yam she planted, and you can see it has turned to a waste. All her properties has been wasted. Nothing is left. Even the clothes, cannot be. Okay. Ọhaneze ndị Igbo ekenekwa m unu ọzọ na-asị na ya adịla onye ọbụla na mma biko ebe si na-enecha vidiyo ya asị m na ya adịla gị na mma mmaji pụlụ mmaji biko nyela ya aka na subscribe na-agbụ notification gị ka ị na-enweta notification mgbe ọ bụla iti vidiyo fụ mana nke kachazi mkpa wee bụrụ biko ka ị na-enecha vidiyo ka barụ shie ya nwezikwa ihe ọbụla iche ekwu regarding this issue iti ya na comment section a wee na-ekenekwa na nwaada efficient grace ka o si wee jee ọwụga wee nwetala ya this live broadcast because ekwu m ekwu ever since Ogene Agụata broke that news she has been the front runner of this case ever since from the beginning. Go say what the news, go see any update regarding Yobona Neme. We so much really appreciate and when I send Obona Biko Tigola Kana case that for this case will be able so far. I think I can tell you, but we only pray that justice should be done and the right people that committed these atrocities should be shown the way forward. Go kwana hana before nya de enwe obodo. Notago. Obo for ana ekwu ya na se egbe gbajie. Maka ụmụ ụfọdụ ndị kwesịrị ịnwụ ka obodo dị mma ha nwụọ ndị kwesịrị ịdị ndụ ka obodo dị ndụ ha dị ndụ maka na ọ nwere ihe mmadụ gwa m I will never forget ọ sị na ịchọba eziokwu n'ụwa chọba eziokwu n'obodo na ndị maara eziokwu ka nọ ndụ ndị na-ekwutụkwa na-asị ka nọ ndụ is left for you locate onye ya agwa gị eziokwu ka iwe mara ebe ị na-aga ka iwe da azọ n'ụkwụ na okwute ka anyị nwee mgbe ọzọ ụmụ Igbo na ya dịrị onye ọbụla na mma ka ọ dịnụ